ụmụnne m ele otu ọ nọrọ unu nwekwara ọnwa nọ nwaanyị ọ na-abịaruola n'akara YouTube m enezie ọ na ịkọtụbere m aka na subscription biko kọtụrụ m aka ka isonwe m n'ihi na ọ bụ ebe a ka m na-agbapịa ụzọ dị iche iche a ga-eji were mgbọrọgwụ na mkpa ahịhịa Chineke kere gbaa ya ogige were ya gwọọ ọrịa dị iche iche werekwe ya tọlite ndụ mmanụ were ya melite mma nke anụ ahụ. Aga m emegile nọ n'ugbu na nkenke ọtụtụ mgbe ka anyị na-enwe ururu nrịanrịa dị iche iche nke ha ga-eji agwọ ha gbara ya ogige Chineke ji agba ya ogige, mana anyị na-agba kpọkakpọka n'ụlọ ọgwụ dị iche iche na-atụfu ego na-amaghị na n'ezie na ihe anyị ga-eji kụrụ were gwuo onwe anyị o were leta ndụ o were hazie mma nke anụ ahụ Chineke nyere anyị na ọ gbara ya ogige, mana anyị na-agba kpọkakpọka n'ụlọ ọgwụ dị iche iche. Ngwa ka mgbe na nkenke biko ọ wụrụ na ị nọ ngala nwoke nwaanyị lege m nwee nwururu ọrịa nje nke ndị oyibo kpọrọ infection kekwekenye atala akị ọrụ ikekwekenye ka bidogị gị wụrụ ịnọrọ ịwụrụ nwaanyị wụrụ nwoke gị nọrọ gị na-eye vam ma eye akoko tele gị kowekowekowe gị rụrụ aka ọrụ mma gị na mmadụ ga-anọrọ na-ekwu okwu nta na-ataṅụ n'ukwu ya kpa aṅụ ya konụ gị iko opportunity ọ bụla ijiri hụta onwe gị naanị gị nọ gị gụrụ elu ala gị gụchie kpahịa akwa were aka abụọ ya akụ arụ ya ị ga-akoga kohịacha ọnụ ahụ kogakoga ọnụ ahụ gị hụrụ ọkụ ngwa bịa kete toro ntị n'ala. Ama m nga kenye ha rule ma ọ tala akị ma ị ka butere ọhụrụ ama m afọ ole ọ nọrọla n'ahụ mana gị mee ihe na m chọrọ ikoro n'ugbu ene ọwụ na kenye atala aka ị ga-emetatụ ya aka ya wụrụ na kenye nụ ọ dịba ọhụrụ ọ gaghị ara ahụ ya eme gịnị ya sapụ pụọ ọṅụ n'ahụ ya wụrụkwa na ị gala ụlọ ọgwụ ga-ele onwe gị ahụ dọkịta eweta rizọt nye gị sị gị lekwe ụkara kenye na ogbo kekwe kenye nọ na ọ nọ 70% ọ kenye na ọ dị severe ọ kenye na o ruole steji ru otu na ụnụ were rizọt ahụ deme bifo gị bido nwa ihe na m na-agwa nke ọ ga-awụ gị ṅụrụte taịm m sị gị ṅụrụte gị gaa hụ ụlọ ọgwụ ga-amara ha kwanụ steji ọgwụ nọ na-arụrụle na-egburule nje ahụ nọ n'ahụ. Olee ihe ndị ga-eweta? Nchụanwụ nke ndị oyibo kpọrọ scent leaf, ginger and garlic. Ụzọ ihe atọ nọ shiri ike anyị na-eti ihe narị na-eri ya mana anyị amahụ ihe ndị omimi ndị ọzọ ọ na-arụ. Weta nchụanwụ nọ gị weta boo ka ọ shara m nchụanwụ kọpụtacha azịza ya mbabara ya agbụkwala ya gbụka ịhapụ ịgba ịga agbụbụrụ na ụmụ oruru ahụhụ gị gbụọ ya tụọ ya otu gị hụ ya na ihe tajugo na boo na-efere ṅụ n'ọwụ nchụanwụ ahịhịa nchụanwụ agbụkwala ya agbụ gị tụchicha ahịhịa ya ahụ nọta ịcha ya n'ime boo gị were mmiri wegere nnu enofu nnu were nnu mee gịnị saa ya sachaa ya ka ọma gị ṅacha ya saa ya n'ite weta jinja wechachịcha jinja bachachịcha jinja gbukasịa jinja saa ya wee tie wege ya n'ite nga nọ nchụanwụ nọ gị wekete galik nọ gị kpechasịa tụwasịa ya mkpekiri sachasịa ya wege good quantity welitetụ aka nke oge ibute ibu gị wege n'ite were ntụ mmiri wege n'ite ahụ ezigbote mmiri ga-erute otu nshi at least gị shipụta ihe ga-ezuru kọpụ isii gị shiweshifo at least ihe ga-ezuru kọpụ ole kọpụ isii ihe ọ ga-wega ịṅụnwa ya ga-ịṅụta ya kọpụ isii not tumbler ọgwụkwahụ shot 1 full glass ishiwekwa eshicha ya shipụta mmiri gị dowe ya jụọ nwa oyi kuda isi ọkọta bifo gị rie ihe ọbụla gị gbara otu kọpụ ṅụọ n'abalị iricha anya abalị bifo gị lakpo gị gbara otu kọpụ ṅụọ ị ga-aṅụ ya ụkụtụ ṅụọ ya abalị ya wụrụkwa na otekenye si eme gị ṅụ oke oyi na-akpa aghashiwala gị ihe ya wụrụ nwaanyị inwe nwene ịghọtago ụfọdụ ihe ngọrọngọrọ eshile ṅụ n'ime ahụ na-agụshi nke ndị oyibo na-akpọ gịnị discharge no problem gị kuru mmiri ihe ụnụnụ gị kupụta mmiri ishipụtara gị wege n'ite ọzọ heat ya dị very hot gị were wega na obere bucket
ntakịrị were ntụrụ ukwu ome gịnị ma ị ga n'elu ya vapor ahụ na-ekubaghị n'ahụ okubacha mmiri ahụ bịa mee ka ọ jụtụla nnọọ oyi gị werezie ya sachasịa mkpu n'ala ṅụ were sachasịa ma ọnọdụ ọchịna ma ọnọdụ mmamịrị ṅụ gbuo ya n'ihu ya saa ya sachasịcha ya ehichakwala mee ka ịshọ na ị nwere special small face towel ị ga na-eji ehichacha ebe a ma mgbe ọbụla ị sara ahụ create onwe ṅụ special hygiene some tools some items ị ga na-use privately for yourself eyuzukwala towel ị na-eyuzu n'ahụ gị ga-eyuzu ya ebe mkpu n'ala ṅụ gị were hichachicha ahụ gị adị all neat for face towel small white face towel ị ga na-sanitize every now and then each use ga-esa mmiri wete mmiri ọkụ so that gị were mmiri jinja ahụ nọ sachachacha mkpu n'ala sachachacha ya sacha ya hapụ ya ka oko nga ahụ nọ mgbe ị gaziri ịsa ahụ ịsa akwa ahụ sacha gị were towel body towel hichachacha ahụ gị were nwa small face towel ahụ daa abụọ mpataṅụ daa abụọ ihu ihe taṅụ mere m ihe na m gwara ṅụọ ya for straight 3 months or 4 months o dependra nke ka ṅụ harula stage ka ṅụ nọ gị ga-asha ụlọ ọgwụ si dọkịta result lab ahụ nọ na o mere mgbe na ị chọrọ imegharị ahụ ya ya ome ya result pụta gị were compare ugbe itritiri ịṅụrụ na ihe nọ for 3 whole months or 4 months gị were compare to result ka iji before gị bido ụmụnne m asọ onye hụrụ ụzọ ọmụ ya eji nwanne ya ihe a dịka common items anyị na-ahụ everyday na kitchen a na-elele ha anya mana ihe ha na-arụ ihe omimi ha na-arụ ọ dị ukwuu ụmụnne m ọhịa m sị m abịa gwa ụlọ udo dịkwara ụlọ nke onye na-agwọ ya nwerekwa onwe ya bye see you next time thank you and God bless you